n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata ka ụwa niile na-eme nnukwu mmemme nke eji echeta ọmụmụ nke dị nwe anyị Jesu Kristi. Tata ka Onyenwe anyị bịa nọnyela anyị, n'ihi na a ga-agụ ya Emmanuel, Chineke nọnyela anyị. Anyị na-ekene Chineke onye binyela anyị n'ụzọ pụrụ iche tata, maka na ọ masịrị ya ịdị ka anyị iji welu zọpụta anyị niile. Anyị wee na-ayọ ka ngọzi nke ọmụmụ nwa ọfụ n'ụwa rukwasa anyị niile dịka igirigi n'afa Jizọs Kraịst Onyenwe anyị. Anyị nwezila ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka anyị natazia n'isi ala runyelnu Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukaristia nwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Site n'ịrapụ ezi omume kwesịrị na mụ ga-eme, site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasịrị ukwuu, nye ka m dị ayọ. Maria dị ngọzi, Virgin ọ bụ, na ndị mmụọ ọma na ndị nsọ niile, na unu ụmụnna m, ka unu rịọbara m ose bụrụwa Chukwu anyị ayịyọ. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ webebe. Otito dịrị Chineke n'enu kasị enu. Glory to God. Glory to God. Glory to God. Glory to Glory to God. Glory to God. Glory to
anyị yọọ ayịyọ. Chineke nna anyị, i sitere n'ụzọ dị ịtụnanya doo mmadụ ebube mgbe i kere ụwa, ị bịakwara site n'ụzọ kacha ịtụnanya nye ya ebube ka ebube mgbe ị zọpụtara ya. Biko, otu ọ masịrị ya bụ nwa gị iwere ọnọdụ mmadụ, meenụ ka anyị soro ya keta oke ịbụ Chukwu nke ọ bụ, onye gị na ya dị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Lee ka ukwu onye butere ozi ọma si maa mma n'elu ugwu, onye na-ekwusa udo, na-ewetakwa obi aṅụrị, na-ekwupụta nzọpụta, bịakwa na-agwa Zayọn sị, Chineke gị bụ eze. Gee ntị, ndị nche gị eweliela olu ha n'elu, na-etikọta mkpu ọṅụ, maka na ha ahụla Onyenwe anyị ihu na ihu, ebe ọ na-alaghachi azụ na Zayọn. Unu niile bụ ihe a lara n'iyi na Jerusalem, tikọtanụ mkpu ọṅụ ọnụ, n'ihi na Onyenwe anyị na-akasi ndị nke ya obi na ịgbapụta Jerusalem. Onyenwe anyị agbawala ogwe aka ya dị nsọ ọtọ n'anya mba niile. Akụkụ ụwa niile ga-ahụ nzọpụta Chineke anyị. Okwu nke osebụlụwa. Abụ ọma azịza. Akụkụ ụwa niile ahụla nzọpụta Chineke anyị. Kweerenụ Onyenwe anyị ukwe ọhụrụ, n'ihi na ọ rụọla ọrụ ebube. Aka nri ya na ogwe aka ya dị nsọ ewetala nzọpụta. Onyenwe anyị emeela ka amata nzọpụta ya. O gosila ụwa niile ikpe nkwụmọtọ ya. O chetala eziokwu na ịhụnanya o nwere maka ụlọ Izrel. Akụkụ ụwa niile ahụla nzọpụta Chineke anyị. Akụkụ ụwa niile ahụla nzọpụta Chineke anyị. Ụwa niile tierenụ Onyenwe anyị mkpu ọṅụ. Kwupụtanụ n'obi dị unu mma. Ha niile la nzọpụta Chineke anyị. Werenụ ụbọ akwara bụọrọnụ Onyenwe anyị abụ ọma. Werenụ ụda egwu mara mma, fụọnụ opi nke gbuonụ ọja. Fụọnụ opi ike gbuonụ ọja. Toonu Onyenwe anyị na eze anyị. Ụwa niile ahụla nzọpụta Chineke anyị. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi edegara ndị Hibru. N'oge gara aga, Chineke gwara nna anyị ha okwu ugboro ugboro n'ụzọ dị iche iche
site n'ọnụ ndị amụma, ma n'oge nke anyị, nke bụ mgbe oge nọ n'ọgwụgwụ ya, ọ gwala anyị okwu site na nwa ya, onye o sitere na ya mee ihe niile dị adị. Nwa ya ahụ bụ onye ọ họpụtara ka o rite ihe dum n'ekpe, ya bụ ihe na-enwu bambam nke ebube Chineke, bụrụkwa kpọmkwem onyinyo Chineke na ihe dum o ji bụrụ Chukwu. Ike dị n'iwu o tiri ka ụwa ji kwụrụ ebe ọ kwụrụ. Ugbu a, ebe ọ bụ na o bibiela mmerụ nke njọ, ọ gaala were ọnọdụ ya n'eluigwe n'aka nri nke ebube eze Chineke. Ihe ọ pụtara ugbu a bụ na okwu ebugoro ya akarịka nke ebugoro. Ihe ọ pụtara ugbu a bụ na okwu a ebugoro ya karịka nke ebugoro ndị amụma, ndị mmụọ ọma, dịka aha agụrụ ya si karịa nke agụrụ ndị mmụọ ọma. O nwebeghị mmụọ ọma Chineke gwara, ị bụ nwa m, taa ka m mụtara gị, ma ọ bụ aga m abụrụ ya nna, ọ ga-abụkwara m nwa. Ọzọkwa, mgbe ọ kpọtara diọkpara ya n'ụwa, ọ sịrị ka ndị mmụọ ọma niile nke Chineke kpọrọ ya isi ala. Okwu nke osebụ ụwa. Ụbọchị dị nsọ abịakwasịla anyị. Mba niile, bịanụ sekpuoro Onyenwe anyị, n'ihi na taa nnukwu ìhè achakwasịla ụwa. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị nsọ nke Jọn dere. Otito rege dị nwe okwu ahụ dị adị na mbụ, okwu ahụ na Chineke dị, okwu ahụ bụkwa Chineke. Ya na Chineke dị adị n'isi mbido. Ihe niile si na ya dịrị. Ọ dịghị ihe ọbụla dị adị nke na-esighị na ya dịrị. Ihe niile dị adị sitere na ya dị ndụ. Ndụ ahụ bụ ihe nke mmadụ.
ihe nke na-acha n'ime itiri nke itiri na-apụghị imenyụ. Ọ dị otu nwoke Chineke zitere, aha ya bụ Jọn. Ọ bịara ịgba akaebe, ịgbara ihe ahụ akaebe, ka mmadụ dum were si na ya kwere. Ya onwe ya abụghị ihe ahụ, kama ọ bịara ịgbara ihe ahụ akaebe. Okwu ahụ bụ ezi ihe ahụ na-enye mmadụ dum ihe. Ọ bịara n'ime ụwa, ọ nọkwa nọ n'ime ụwa nke siri na ya bido, ma ụwa amataghị ya. Ọ bịakwutere ndị nke ya, ma ndị nke ya anabataghị ya. Ma ndị niile nabatara ya ka o nyere ike ịbụ ụmụ Chineke, ndị niile kwenyere n'aha ya, ndị ọmụmụ ha na-esiteghị n'ọbara mmadụ, ma ọ bụ na ọchịchọ nke anụ ahụ, ma ọ bụ ọchịchọ nke mmadụ, kama o sitere na Chineke. Okwu a emere ahụ, o wee binyere anyị. Anyị hụrụ ebube ya, nke bụ ebube ahụ o jiri bụrụ so otu nwa Chineke Nna, nke jupụtara na amara na eziokwu. Jọn bịara ka onye akaebe. O kwupụtara sị, lee onye ahụ m kwuru sị, onye na-abịa n'azụ m karịrị m, n'ihi na o buru m ụzọ dịwa. N'ezie, ọ bụ n'uju afọ ọma ya ka anyị niile siri nweta amara kwụrụ amara, ebe ọ bụ na e nyere iwu site n'aka Mozis. Amara na eziokwu si n'aka Jesu Kristi bịa. Ọ dịbeghị onye ọbụla hụrụ Chineke anya. Ọ bụ naanị otu nwa ya, onye dịkarịsịrị nso n'obi Nna. Ọ bụ ya mere ka anyị mara Nna. Ozi ọma ka o sepụrụwa.
walking. Everywhere he went, my Lord was doing good, doing good. Even no gara, even no mere was ihe ọma. Mana still, ka ọ na-eme ihe ahụ niile, anyị emeghị gịnị? Anyị anabataghị ya, ụwa amaghị onye ọ bụ. Is it not showing today? Huh? Among us, in our midst, outside. Go outside now, or do you onwe ihe a na-eme? You know, or do you onwe ihe a na-eme? Everything is now what? Watered down. Ị na-ajụzi, ọ bụ na Chineke bịa, ọ ga-enweta ukwe one single faith n'etiti mmadụ niile. Ọ ga-afụkwa ndị kwudosiri ike na-ene ya nwa anya. Ọ kwa ajụjụ. Anaghị ihe anyị chere ga-aza. During Christmas, we busy ourselves buying and selling, shopping. Mana onwe ihe na-ajụ onwe ya ajụjụ kee maka ime arụ nke gị, ime mmụọ anyị. Ọsọ nsọ ihe a ga-eme gị, ihe a ga-ekowe na wee kochie dirtiness dị inside. As if na ọ bụ na ije Jizọs nọkwuru ebe a na ịbịakwute Jizọs iyiri ezigbote akwa, mana obi gị eme gịnị? Ajọ njọ. Obi gị eruo unyi. A decorate ebe niile with flower. Our house is flower ebe niile. Mana flower ahụ ọ na-esho na ndụ m na gị. Di na nwunye a na-ese okwu maka Christmas. Ụmụaka na nna na nne a na-ese okwu maka Christmas. Nna aka njikọ n'unu, ọ birthday unu ka a na-celebrate. Ọ birthday unu ka a na-celebrate. Ọ bụ na gị na di gị na-ese okwu maka Christmas. Ụmụaka gị na nna gị na ihe a na-ese okwu maka Christmas. Nna celebrate eze birthday nke ihe, what will happen? Ọ bụzụ ya own birthday ka a na-celebrate. What will happen? A na-celebrate birthday nke onye ọzọ, ị na-akụ isi n'ala. Na-emehụ nka na-emehụ nka. It's supposed to be a time of joy, a time of peace, oneness, unity. A time to focus back and reflect. Otu anyị si wee bi ndụ throughout the year, not ihe anyị na-ahụ, not ihe anyị gba n'ụkwụ, not ihe a ga-eri. Because enenene Christmas nene ihe niile, ọra ịsa ha anyị na-adị every day ka anyị na-amali ọzọ. Ọ bụ anụ ahụ ka anyị na-ama nta ọzọ. What is that new? If it's not to make your life and my own life new to God, to face God. Mụ na gị na-abụ a na-etikasịsị, akpọkasịsị na bedde onye ọzọ, anyị kwesịrị inwe aṅụrị je celebrate ya. Nke ọzọ abụkwara na a na-celebrate Christmas, ụfọdụ fọ gị ha sị happy holiday. Adụmadụ ya kwuchi holiday. Ụmụnna onwe holiday a na-celebrate. Holiday or birthday. My director is now in office. I just went what we went our ways. He said, no. We are not celebrating holidays. We are celebrating Christmas. And if you send me any card and write it holidays in packet, we send the regular back. Because I'm not celebrating happy holidays. I'm celebrating happy Christmas, the birth of Jesus Christ. Why is it Nane celebrate Thanksgiving? I think it's happy Thanksgiving. Why? Okay, the Jewish people now what do you celebrate Hanukkah or what? And here we are happy Hanukkah. Why not say happy holidays?
Labor Day, happy Labor Day. Ihe a niile. Mana oluzie na Christmas, mụ na gị na-abọ. A na-eme intimidate, anyị na-ekwerekwa happy holidays, happy holiday. Which holiday? Because the world doesn't want you to mention Christ. They don't want you to mention Christ. And that's why they are the president telling you holidays, holidays. And you say, "Nkunu celebrate unanasia holidays." Also, not that it is not to offend others, you shall offend you know, not to offend others, but you offend me. When you tell me happy Hanukkah, you are not offending me. When you tell me happy Thanksgiving, you are not offending me. But when I say happy Christmas, I'm offending you. It's an offender. Okay, let's increase. We have to increase it. The name of offend can name you know, we need to stand up for our faith. And standing stronger for your faith. Ogo na ha mebiche nke hebe anọ ha mebi nke anyị n'ụlọ marakwa mara na ị ga-ana one day. Hold on to your faith. Ekwene ka obodo ọzọ mebiere gị nke gị. So today, as we celebrate the birth of our Lord Jesus Christ, let us rejoice. Let us be happy. Let us renew our lives. Onwe gị na na-abọ dị n'ilo, onwe gị na na-abọ na-adị ekwukọrịta ihe a niile biko onsekpu ana jekwuru onye ahụ si ya biko gbaghara n'ihi na amụrụ onye nzọpụta anyị ka anyị nchene ka amụ nwaanyị ọzọ so that ọ bụrụ na ọ na-eru n'abalị Chineke bịa kọrọ gị aka isi anyị presence you go with him ka ị ga na-esinakwa chere m ka nkwado. Let today be a day of peace, a day of joy, a day of happiness, oneness, unity. I go to the Mass in Jesus' name. Ka anyị kwụ n'ọtọ kwupụta okwu anyị. Ekwe m n'otu Chineke onye mere n'igwe na ala ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya ya na otu onye nwe anyị Jesu Kristi so otu nwa Chineke mụrụ nna mụrụ tupu ụwa tụ ụwa niile Chukwu si na Chukwu ihe si n'ihe ezi Chukwu si na ezi Chukwu a mụrụ ya amụ eme ihe eme ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu onye si na ya mee ihe dum onye maka ihe anyị bụ mmadụ maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata o were arụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ abịa kpọgbuo ya n'obe n'ihe anyị n'oge ọchịchị Pontius Pilate ọ taa ahụhụ ọ nwụọ enye ya o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu ọ rọgoro n'eluigwe nọdụ n'aka nri Chukwu nna ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe onye ọchịchị ya na-enweghị njedebe ekwe na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ onye si na nna na nwa pụta onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa onye si na ndị amụma kwuo okwu ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na apọstọlik ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ amen. Mmadụ ịtọ ga-edu anyị n'ekpere nke ndị kwenụ. Chineke onye fụrụ anyị n'anya anyị agbakọtago ọnụ n'obi gị n'ihi na anyị ma n'ụbọchị tata ikwupụta n'ụzọ pụrụ iche na ịnọnyere anyị that you are with us. Anyị na-achọzi iwere ọtụtụ ebumnobi anyị gosipụta gị anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị anyị.
anyị na-echetakwa n'ụzọ pụrụ iche ụmụnna anyị ndị melụ njem. Anyị na-ayọ ka ihe niile na-ekwu n'ala Igbo rapụ izute ha, kama ka njem ha niile, ma ndị jegolo eje ma ndị ka ga-eje eje, ka njem ha niile bụrụ njem aṅụrị, ka nwekwa n'ike n'ọsịa ọnụnọ ahụ nke ha jebele nọ, nwekwa n'ike na-achịakwute anyị niile. Anyị arịọ gị biko dị nwe n'anyị. Anyị na-erinyekwazị masị n'ụwa n'ụzọ pụrụ iche maka ebumnobi ndị be Okolo, na-ayọkwazị ngọzi Chineke n'isi ha. Na-erinyekwazị ya maka nchekwaba n'odudu nke ezinụlọ Chibụzọ Nweke, ka natazi isi a na rụnye Chineke ebumnobi ndị ọzọ. Duru anyị na-aga o Jizọs, duru anyị na-aga o. Duru anyị na-aga o Jizọs, duru anyị na-aga o. Anyị bụ osisi na-amị mkpụrụ ọma, duru anyị na-aga o. Anyị bụ osisi na-amị mkpụrụ ọma, duru anyị na-aga o. Duru anyị na-aga Jizọs, duru anyị na-aga. Duru anyị na-aga Jizọs, duru anyị na-aga. Anyị bụ osisi na-amị mkpụrụ, duru anyị na-aga. Anyị bụ osisi na-amị mkpụrụ ọma, duru anyị. Chineke nna jebele dị ịfụnanya, anyị ewelugo ọtụtụ ebumnobi anyị gosipụta gị n'ụzọ pụrụ iche. Anyị na-echetakwa n'ụzọ pụrụ iche ụmụnna anyị ndị nọ na nyanya, dike n'ụzọ igwe, okike Nwankwọ, na ndị ọzọ niile nọ na nyanya. Anyị na-erunye ha niile n'aka gị n'ụbọchị tata, wee na-ayọ ka Krismas nụnwa nke a na-agba, nke anyị niile na-enwe aṅụrị, ka aṅụrị gị ahụ zute ha n'ụdị nke gị bụ Chineke, gbuola anyị mkpa anyị niile karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi Onyenwe anyị.
na ụmụnna m ka aja mụ na unu na-achụbụrụ ihe ga-asọ Chineke ji ike niile ịnara nụ. Dị nwenụ, biko nara onyinye anyị na-ebutere gị na nnukwu oriri nke ụbọchị taa. Ọ bụ site na ya ka anyị ji emeda Chineke obi n'ụzọ zuru ezu, ka anyị na ya wee dịkwa na mma ọzọ. Biko mee ka anyị fee ya n'ụzọ kwesịrị ekwesị. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye lụlụ welite n'obi enu. Ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ya ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile, o nna dị nsọ, Chineke ji ike niile, onye ji ụwa tụ ụwa. N'ihi na ihe omimi nke okwu emere ahụ enye na anyị nghọta ọhụrụ banyere ebube gị, ebe anyị kwenyere na Chukwu bịara n'ụdị a na-ahụ anya, ka anyị si na ya wee jupụta n'ịhụnanya maka ihe mmụọ nke anyị anaghị ahụ anya. N'ihi nke a anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe. Nna anyị dị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. O kwesịrị ekwesị etu ihe niile ikere si eto gị site na Jesu Kristi nwa gị bụ dị nwe anyị, na site n'ike nke mmụọ nsọ ị na-enye ihe niile ndụ na-edo ha nsọ.
na ndụdụga ndụ niile ị naghị ahapụ ịkpọkwara onwe gị ndị mmadụ ndị ga na-achụnyere gị aja zuru oke bido n'ọwụwa anyanwụ ruo n'ọdịda ya. Anyị ebunyego onyinye ndị a o sebụrụ ụwa were umeala na-arịọ gị ka ido ha nsọ site na mmụọ gị ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke Onyenwe anyị Jesu Kristi, onye nyere anyị iwu ka anyị na-eme emume inye ekele nke a na anyasị mbọsị eduri anyị n'ọnwụ. O were achịcha nye gị ekele na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienu ya ụnụ niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụnụ. Otu ahụkwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya ụnụ niile, nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta o Chineke Nna, ebe anyị na-echeta ahụ nke otu nwa gị jiri gbapụta anyị na mbilite n'ọnwụ ya dị otito na nrụgoro n'eluigwe ya, ebe anyị nọkwa na-eche mgbe ọ ga-abịa ọzọ, anyị ewere obi ekele hụnyere gị aja nke a dị ndụ, aja dị nsọ. Anyị na-arịọ gị ka ilekwasị anya n'onyinye nke nzukọ gị, were hụ n'ime ya onye enu ejiri chụọ aja nke medara gị obi maka njọ. Mee ka anyị bụ ndị na-esi n'ahụ n'ọbara nwa gị enweta ndụ jupụta na mmụọ nsọ, wee si na ya bụrụ otu ahụ na otu mmụọ na Kristi. Ka Kristi n'onwe ya were anyị nye gị dịka onyinye zuru oke mgbe niile, ka anyị were soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na Josef dị asọ bụ di ya, na ndị apọstụl na ndị egburu egbu n'ihi okwukwe, na ndị nsọ gị niile, were keta oke na alaeze eluigwe. Ọ bụ na arịrịọ ha na-arịọ gị mgbe niile ka anyị tụkwasịrị nchekwube. Anyị ji umeala arịọ gị o sebụrụ ka aja nke a mere ka anyị na gị dịkwa mma ọzọ, wetara ụwa niile udo na nzọpụta. Anyị na-arịọkwa maka nzukọ gị nọ n'ije n'ụwa, maka nwaodibo gị bụ nna anyị Pope Francis, na bishọp anyị bụ Robert Brennan, maka ndị bishọp, ndị ụkọchukwu na ndị ofe ọta gị niile, na ndị niile Kristi jọbara ya wee gbatara gị. Mee ka ha kwụsị ike n'okwukwe na n'ịhụnanya. Nara o sebụrụ arịrịọ ndị ezinụlọ gị, ndị nke ịkpọkọtara n'ihu gị n'ebe a, were ebere jikọọ ụmụ gị gbasara ụwa niile. O nna nwere obiọma, nabata n'ala eze gị ụmụnne anyị ndị nwụrụ anwụ na ndị niile hapụgoro ụwa nke a, ndị omume ha sọrọ gị. Anyị chekwubere iru ebe ahụ soro ha biri na aṅụrị n'oto gị ebe site na Kristi dịwe n'anyị, onye isi na ya na-enye ụwa ihe niile dị mma. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu na ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile.
zọpụta n'anya anyị na-arịọ gị osebụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị niile na njọ oge niile, anyị werekwa n'ahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-edekọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'ọnwụ ekele nke udo. Kwe ka Jizọs bata n'obi gị, njọ gị ka ọ ga-ebupụ na-abịala gọrọ gị ihe, njọ gị ka ọ ga-ebupaba na gọrọ gị ihe, njọ gị ka ọ ga-ebupụ abịala gọrọ gị ihe. Kwe ka Jizọs bata n'obi gị. Eron abasiebi yemende Medium pon ererim potefe Tuayin ban Tuayin ban Tuayin ban Tuayin abasiemi yemende Medium pon eyen eron abasiemi yemende Medium pon ererim potefe Tuayin ban Tuayin ban Tuayin ban Tuayin ban Tuayin ban Eyen eron abasiemi yemende Medium pon ererim potefe Eyen eron abasiemi yemende Medium pon ererim potefe Norinemen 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 Ụmụnne m na Kristi, nenụ nwa atụrụ nke Chukwu, nenụ onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa. Anyị niile nwepụ n'isi ọma bụ ndị akpọrọ iri nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile were na ndụ ebebe.
Oh, carry me now, carry me to Bethlehem to see the Lord appear to men. Just as far as was a stable then, the Prince of Glory when he came. Oh, carry me to Bethlehem to see the Lord appear to men. Just as far as was a stable then, the Prince of Glory when he came. Bum, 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 show where Jesus in the manger lies. To see the Savior of the world. Oh, carry me now, carry me to Bethlehem to see the Lord appear to men. Just as far as was a stable then, the Prince of Glory went bum. Angels sing and the you sing. Bring God's glory to the hearts of man. Sing the praise can be salvation to the world. Oh, carry me now, carry me to Bethlehem to see the Lord appear to men. Just as far as was a stable then, the Prince of Glory went bum. Mine reaches from that poverty, from thine innocence and eternity. Child of sorrow for my joy. Oh, now carry me to Bethlehem to see the Lord appear to men. Just as far as was the stable then, the Prince of Glory when he came. Oh, now carry me to Bethlehem to see the Lord appear to men. Just as far as was a stable then, the Prince of Glory when he came. Oh, carry Ka anyị ya ayịyọ. Chineke nna nke ebere, onye nzọpụta nke ụwa amụrụ taa, bụ onye ntọala nke ndụ anyị na Chukwu, biko mee ka anyị si n'aka ya nweta ndụ ebighị ebi. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Dịrị Jesu.
Praise the Lord. The second collection. Why can I do it? Glory be to God in the highest. Amen. Amen. Glory be to God in the highest. Hallelujah. Amen. Amen. Praise the God. Glory be to God in the highest. Everybody shout hallelujah. Hallelujah. Everybody shout hallelujah. Hallelujah. Everybody shout hallelujah. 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 To Jesu, because Akwashi Parish. We remind you to please fulfill your pledge in support of the Catholic Appeal campaign so that our goal will be realized. So the parish is thanking everybody who has already redeemed and those who are about to redeem their pledges. Next week, the second collection will be for the Solemnity of Mary. Please be generous when you're coming. Due to the current high rates of flu and other respiratory conditions, the New York City Department of Health has issued a universal indoor masking recommendation for all indoor settings, such as meetings and parties, for the safety of our children and families. Please, can you let us bear it in mind when we are gathering together, when we are staying very close. These viruses are on the rise again. They are on the increase again. So be kind and mindful of that. Come and join us for our New Year's celebrations. On Saturday, New Year's Eve, we will have one Mass at 5:30 p.m. bilingual. New Year's Day, which will be Sunday, we're following the regular Mass schedule. You can find additional information on this in the back of the bulletin. And also note that the Rectory office will be closed on Monday, this Monday and Tuesday, in observance of the Christmas holiday. Todri Jesu. Because I want to remind us that at the end of Mass, we can in the basement to hold the party for our children today. Hopefully, we'll be able to deliver, as promised, to all our kids. So because, we will have quite enough refreshment. A lot of donations came from our members, and all kinds of donations towards this. So thank you, because we are going to be doing it. So down there so that we can acknowledge and honor them. They have been our assets, our great assets, and they are our future. So how can they look up to? So we should be integrating them in everything that we do, so that Hannah and Wem Mashi to be here all Sundays and other times. Now you can grow in serving in whichever possible way they can. And when the birthday celebrants, they're celebrating the birthday. May the blessings of the Lord be upon you. We bless you with the name of the Lord. May the blessings of the Lord be upon you. We bless you with the name of the Lord.
Happy birthday. Happy birthday